Ifụlụ akwa ọkụkọ, ifụlụ eke hit, ifụlụ onye eze Jizọs. Ịma na some of us na-abụ sometime anyị na-adịbịa carried away with our emotion. Do you understand me? But anyị kwucha outside, then ọ mgbe ị bara ụlọ ikpe maọbụ na ị nwetara a good lawyer, o si tie gị down or interpret gị law. O nwekwe n'ife commit or interpret gị for you to understand iwu ịdara. Then sometimes nwere ike anyị interpret chali gị iwu afọ ịdara, isi ga-abịa pee mpe, ama abịa jụọ gị oyi. Do you understand me? Eso na ndị na-ekwu chara nwa Mgbafọ ha anya hapụ ụmụnna anyị ya ma ọ bụ na onwere ifufe mee mechaa somebody now sị mụ na onye ọ dị n'aka ifiri akwa ọkụkọ ma ekeghị iti ma onye eze Jizọs bụ ndị na-edifend ha. Ịma na mpụta mma agwa gị ka o si wee dị. Ifụlụ akwa ọkụkọ ekeghị iti onye ọ dị n'aka kịta ịlụ ezigbo ọrụ bụ ma ọ bụ na fa nwere good lawyer ga na-akụchasị ife niile ahụ gọọmenti Anambra steeti bokwasara fa, like ife anyị na-afụ na nke Maazị Nnamdi Kanu na lawyer ya na-edifend na-apịachasị everything, pịachagidezi anyị wee nazi aghọta dat na gọọmenti wụzi aka gọọmenti ka eji wee jide ya. Ebe a ka ọ ga-abụ ruo na nke akwa ọkụkọ bụ anyị etibe okwu ọnụ ma anyị nọkọtazie n'ụbazi ebe lọya ndị anụwapụtazi na-ebe na kọtụ edischargekwa na akwa discharge onye Jizọs discharge eke hit, then still yet gọọmenti ekwele release fa. Mana at is dance now, nwanne m o nwere legal battle facing these three people. Go and investigate ife anụ na-agwa gị. O nwere ife fesiri these people na Anambra steeti, ọ bụrụ n'ọnụ nke unu ga-anụ ya. Do you understand me? Until lawyer ha defend gị ife a defend kpọọ ya bụ na fa dị free. It's not matter of ebe ndị be anyị na-apụta na-asị na eke hit nwere nwaanyị. Ịma na law adịghị emotion eje court. Adịghị emotion eje court nọ ezi ebe ahụ iwepụta ya evidence iwekwe lawyer ga-akwụrụ defend ba gị. Do you understand me? How many years here the kita ife ọ na-achụ over ya kita aka ji these people mana o nwere any spirit efuru ji gbapụtafa akwa biko ka onye ọbụla na-ayọ na-agbagharị ka amaka ga-esi wee solve the problem. Anyị ga-apụta na-agwa gị eziokwu mbọsị reality ga-abịa side gị ka ị ga-aghọta that na o nwere another dimension of this world. Ekenekwenu m unu. Ife anyị ga na-ene anya mbọsị lawyer ha fight gide wee win the case, then fa nwee ike dị free ma ọkwa na gọọmenti of Soludo nwere ife a na-akpọ gịnị pardon, mana o nwere ike ọ ya like ịmụ ya aka ebe a because o nwere ike ọmụ ya aka ebe ọ dịka ọ na-etinyezi aka na judiciary. Ụdị ife na-eme na Nigeria mụ na gị na-abụ na condemn. Do you understand? So ọ bụrụ na ị chọrọ ịma ife akwa ọkụkọ na-efesi, go and ask question ka efu dị ife eji ekpefe ikpe. Ị mara one their lawyer kwụpụgoro n'olefe ọnụ. Kenekwenu m unu.